Uruno. And if you come my day, no Puma. When you make Koma, you put in yellow. See, I didn't coach it. Now, can you do? You can you work on that? Where can you stand? Get that thing at it. Yes, I'm Ugochi tubelu. Walk on my oraifite. You got it. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na-eje ọdụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na-eje ọdụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu temple ọ ya adị. Maka na eziokwu anwa chacha. Ndị ụka eriga anyị from the back you. Ndị oche eriga anyị from the back. Ọja sikala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma. Buru Baịbụl bịa akwụkwọ akụkọ wepụkwa chọọchị fa obodo ụka adịkwa. Mmadụ Ugochi tubelu ekpere ekpe. Eze-Ana si na ọma mbe. Ọdịnala amanwụ chacha. Oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume. Ọdịnala ya adị. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na-eje ọdụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. Aka m bụkwa onye nke gị Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite. Maka ndị ọbụta ataba izizi ha na-esonyere m. Ị na-esonyere anyị na Eziokwu TV maọbụ ị na-esonyere anyị na our social media handles. Maka ndị ọ bụ ndị izizi taa bụ izizi ha na-afụ m. Afa mgbe Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa mmiri emi dụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, ihe anyị ji bịa taata bụ ịkọwara gị sayensị of Ogbanje ndị otu. Ihe ọ ga-abụ ọ bụ na ọ na-eme ị marụ na n'ịbụ onye Ogbanje, maọbụ ihe ọ ga-abụ ọ bụ na ịfụ na-eme mmadụ nọ ị ma na onye abụ onye Ogbanje, and ka ị ga-esi wee so ndị Ogbanje. And ihe ndị ọzọ chọziri ịmazi bụ ma Ogbanje ezigbo ihe ka ajọ ihe. I can tell you na mụ na onwe mbụ number 1 onye Ogbanje. Daalụ. Then before anyị gaba n'iru, ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke anyị iri n'Igwe nke ọnwa Ọgọst ebidogo. Ndị niile sonyere anyị na aja echi niile unu ga-enweta ihe onyonyo mmalite ya bụ ihe aja. Aja bụ aja anyị ga-achụ n'ọnwa Ọgọst niile, bido na mmalite Ọgọst a wee ruo na mbọsị Ọgọst ga-akwụsị. Ka esi eme ndị ochie agbarigo ka esi eme, mana maka gị bụ onye ọfụ
He gave me way forward or your 3 prayer requests. He made donation token to the account number. A charge am na WhatsApp. I wasn't got that details I needed for you in order to book you. I can tell you, I jump on the way go near way, Bunny or Tunde Madino. But I have not the show social media. You all on social media. Macanado unnecessary. Yes, but I can tell you, we get the Najana actually. Let us see me if I want to 3 prayer requests. I want to get. Ihe ndị ọzọ chọziri ịma ka iwe wee ike sonye na aja bụ andị ka si wee kwu distance abụrụ ebari a ị nwere ike isonyela anyị ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa niile. Chaatị m na WhatsApp 08138243871. I repeat 08138243871. Ọ na WhatsApp nọmba ka ị ga-esend the message ma ọ kwanụ kọlụ ka ọ bụrụ na ị chọrọ isonye n'ihe gbasara ya. Then nke ọzọ si ka anyị gaba n'ihu n'isiokwu anyị dị wee bịa. Ọ bụrụ na ị chọrọ nkụzi a na-akụzi dị na wọchị ya na Eziokwu TV mana ị chọrọ iri wọchị ya, ị chọrọ ịwọchị ọzọ, ihe ị ga-eme bụ ije na YouTube channel m Ogbuefi Eze-Ana Ugochi tubelu iri wọchị ya. Our Nollywood movies anyị na-esho na Eziokwu TV. Ọ bụrụ na ị chọrọ ịwọchị ya ije na Ugochi tubelu movie production ma ọ bụ ije na Eziokwu TV nọ na YouTube channel. Yes, I created a new channel called Eziokwu TV na YouTube. Very soon, ị ga na-enweta our Nollywood movies Igbo version na ya bụ Eziokwu TV. Ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji wee bịa. Ihe anyị ji wee bịa n'ụbọchị taata agwara m gị ya na ọ bụ ihe gbasara ndị ọgbanje na ihe niile ị kwesịrị ịma gbasara ndị ọgbanje na ndị otu. Echefukwana, ọ bụrụ na ị chọrọ iwetara advert kpọkwazie that number nyeburu m na mbụ. Yes, ya bụ ihe chọrọ ịkọwa bụ ndị ọgbanje. Gịnị bụ ndị ọgbanje ma ọ bụ onye ọgbanje? Ndị ọgbanje bụ spiritual forces. Ndị ọgbanje bụ ndị otu. Akụwago m mbụ maka ndị na-esonyere m ọfụ na nkụzi m. Akụwago m na earthly governance is a prototype of what is happening in the spiritual realm. Etu esi eme ya n'ụwa ka esi eme ya n'ụwa nke ọzọ. Ị ghọtara ya? Etu esi eme ya n'ụwa ka esi eme ya na ana mmụọ. In fact, ihe niile na-eme n'ụwa bụ ihe na-eme na ana mmụọ in the spiritual realm ka ha si wee nweta the copy wee na-eme ya n'ụwa. Onye ka anyị sị gị na whatever that is happening in this world, gross matter, is prototype of what is happening in the spiritual realm na ana mmụọ. Gwa gee ntị ma gee ntị nke ọma. Etu anyị si wee nọrọ n'ụwa wee nọrọ na klọb dị iche iche, nọrọ n'otu dị iche iche, nwekwa frens dị iche iche. Etu a ka ọ dị na mmụọ. Ị ghọtara ya? Etu a ka esi nwekwa otu dị iche iche na mmụọ. Ya akpọrọ ya spiritual associate. Dị ihe na-adabara gị na ha na mmụọ. Etu a ka ọ dị. So kedu ihe na-achịkọwala gị bụ na ndị otu bụ ya spiritual associate. Ndị gị na ha nwere something in common in your spiritual world, in the spiritual world. Then, mana enweziri otu nwe otu ndị ọgbanje. Yes, ndị otu ọgbanje a enwere ndị ọgbanje mmiri nwee ndị ọgbanje elu ala. Mana ihe ndị mmadụ aghọtarozi bụ na ndị ọgbanje gị bụ ndị otu gị, ndị gị na ha nwere mkparịta ụka kwuo etu ị ga-esi wee mee n'ụwa nke ị ga-abịa. Gị na ha nwere mkparịta ụka bifo ị bịaba. Ka mmalụ atụ ndị ọgbanje gị bụ ndị otu gị na ha kparụ nkata etu ị ga-esi wee bịa n'ụwa n'ihe ị ga-eme. Mana ọtụtụ ndị mmadụ nwere ike abịazie n'ụwa maka ihi nke a ma ọ bụ nke ọzọ. Ha edivietie from ihe anwa ha na ndị otu ha kparụ, spiritual forces ha kparụ n'ụwa mbụ before ha abịa n'ụwa kịta. Mana I can tell you, onye ọbụla deviated from that original agreement, nkwekọrịta ahụ enwere n'ụwa mbụ before ha abịawa, ndị niile merienu na-erigret ya. Yes, ndị ọgbanje gị bụ nọka ya backbone.
ndị ọgbanje gị nọ ka ya backbone. So ị nwere ike ideviate with them, ọ ga-afịakwa gị ahụ. Ọtụtụ ndị megoro enu deviate from their spiritual forces, isi na-abụ ha aja aja. Yes, o nwebụrụ onye ọbụla deviate from spiritual forces isi na-abụ na-adị mma. Ọ ndị ọgbanje gị a dịka nsi gwa gị na-enwe ndị ọgbanje mmiri nwee ndị ọgbanje enu ala. Onye abatara mgbe ọbụla anyị na-achụ àjà ndị ọgbanje na-esetụrụ ndị ọgbanje, anyị setụrụ ma ndị enu ala ma ndị mmiri. Ọnya ndị ọgbanje mmiri, ndị ọgbanje mmiri a ka ndị mmadụ na-ada asị na ndị mmiri na-apịawa ha azụ, mana actually na ọ bụrụ the water element, na ọ bụrụ ndị mmiri, na a fraction of that ndị mmiri a na-akpọ ndị ọgbanje. Yes, ndị ọgbanje mmiri a onye agbata na ọ bụrụ na anyị na-arụrụ mmadụ ọrụ mmiri, ihe anyị na-arụ ụbọchị a buru ibu. Yes, anyị enwere ike ịrụrụ gị ọrụ mmiri ma ọ bụrụ na a na-arụ ọrụ mmiri ka a na-esetụrụ ndị ọgbanje gị, ndị ọgbanje mmiri gị. Yes, ọ nwere ndị ọgbanje fa na-adị calm, nwee ndị ọgbanje fa na-adị violent in a way na ọ bụrụ na ị kwetara ọha ekwetara gị. Ị ghọtara ya? Etu o si dịkwa n'ụwa kịta. Yes, so ihe anyị na-eme bụ kwụsị anyị na-alụrụ gị ọrụ mmiri ka anyị na-esetụrụ ndị ọgbanje gị, ndị ọgbanje mmiri gị na-esetụrụ ndị ọgbanje enu ala gị. Gee ntị ka m kọwalụ gị ihe ị mara. Ọ bụrụ na ị bụ onye ọgbanje nwebe aṅụrị, ndị ọgbanje bụ ndị na-ebu ezigbo akara, ndị ọgbanje na-ewu blessings, mana you must treat them as that you need them. You must show them need ha. What ndị ọgbanje need for you is caring, to show that you really appreciate their company. Mana ọ bụrụ na ị treat ha as if na onwere ife ha bụ, ha gbanyere ufim. Ị ghọtara ya? Maka na ndị a bụ ndị yi ụwa gị, ndị maara gị ọfụma, ndị gị na ha nwere link from the spiritual realm before ị na-abịa na this gross material. So you can never be successful without them. I can tell you. Yes, ndị niile tryịrị ya gbara ụwa ha ya. Gee ntị ma gee ntị nke ọma ka ịghọta, ndị ọgbanje abụrụ ndị ọjọọ. Yes, dịka nsi wee kwu na mbụ na mụnwa bụ nọmba 1 onye ọgbanje. Yes, ndị ọgbanje bụ that is your spiritual forces gị na ha nwere ka ekwuo in the spiritual realm, na they are your backbone. Ka m gwa gị sayensị ihe eji wee ma ndị ọgbanje. Ndị ọgbanje bụ na ya ife onye bụ onye ọgbanje mgbe ọ na-etolite, ọ na-enwe ụfọdụ mysteries na-eme na ndụ onye anwa, bido na mgbe adị ime, ganye na mgbe amụrụ ya, ganye na mgbe ọ na-eto. Ka mmakwanụ atụ ofu onye n'ime ndị ọgbanje bụ Samson. Ị ghọtara ya? Samson bụ ofu onye n'ime ndị ọgbanje. Echefuna na mgbe data je gụọ akwụkwọ Samson a na-agba ochie, mgbe nne Samson na-achọ nwa, yes, abịazie ozi na o nwere nwa ọ ga-amụ, na nwa a na Chukwu Okike ga-esi n'aka nwa wee gọzie agbụrụ ya, mana na nwa a nwekwara nsọ maka na onye ọgbanje. Nwa a na ọ bụrụ na amụọ nwa ha etikwana ya agụba si akpụ ya isi, ya ndị mmadụ na-akpọ dada na n'olube anyị, si etinye ya agụba n'isi, nọ ihe a ga-eme. Na ọ bụrụ na edebe nso a na ndị otu ya akwụdorie. And since that time wee ruo na anyị nwere ndị ọgbanje na ụdị dị iche iche. Enwere ndị ọgbanje na ụdị ndị dada, enwere ndị ọgbanje na ụdị ejima, enwere ndị ọgbanje ndị ọzọ abụrụ ejima, ha abụrụ dada, mana ha bụ ndị ọgbanje. Ha abụrụ ndị ejima, ha abụrụ dada, mana ha bụ ndị ọgbanje. Ihe nchọzi ịkọwara gị sayensị ị ga-eji wee ma ha, sayensị ị ga-eji wee ma ha, sayensị ị ga-eji wee manya bụ ndị ọgbanje aka na-ekwu maka ya. A gwara nke mmadụ ga-atụ ka m wee sayensị na mmadụ ga-atụ. Sayensị na nchọrọ iji wee mmadụ ga-atụ bụ sayensị na-eziri ozizi na ọ ga-abịa. Ike dị n'ime sayensị bụ na o nwere ike na-abata ya n'ime. Ike a na-abata ya n'ime ewu onye ha bụ ndị otu ahụ. Ị bụrụ onye ọgbanje, ị ga-anọkọta etu a ndị otu abịakwute gị. O nwere ndị nke ha megidozi na ndị ọgbanje ha na-afụ ha anya.
gị na ha nọ ha wee kesị na ha abịa ịghọtara ya yes ndị ọgbanje gị nwere ike ịbanye n'ime to energize you to activate you to motivate you inside enwere ike ha bịa ha eburu inspiration bịa ha bịa na mgbe ha ji abịa ịbụrụ onye nwere onyinye singing ịgụ egwu ma ọ bụ writing if na the thing will start flowing they will start giving you inspiration they start motivating you and whenever they left na ọnọdụ dị empty you may always inspiration to start keep writing that thing na-ede ịbụrụ onye na-compose wewe egwu ma ọ bụ na-ewe script writer ọnọdụ eto ha bịa na eto I would inspire you do exploits all spiritual forces na-abịa abịa ịghọtara ya yes once you are in good term with them they will be coming from time to time to be with you and I can tell you once you keep maintaining that cordial relationship between you and the ndi ogbanje you go for a life but the greatest thing that can happen to Onye Ogbanje when you terribly sever that relationship between you and ndi ogbanje believe in me you get what I'm azụ. You know why? Because all ha nwa bụ ndị originally that understand you perfectly from the spiritual realm. All ha nwa bụ ndị kwesịrị ịda atụnye gị alụ from time to time na-ebunye gị uche from time to time ka ị wee dee ude na ndụ a. Onye ọbụla o nwere ike ịnọkọta ife onye na-agụ egwu ọ na-agụ egwu na-eme ọfụma mana maka ihi na ọlaịnụrụ onwe ewute ndị ọgbanje omejefa enwere ike ịfụ an artist ma ọ bụ onye ọbụla bụ onye wu creative person nwere ike ịwụ ma onye akpọrọ ọrụ o nwere ike ịbụ onye nwere ọrụ aka o nwere ike mana ọ bụrụ ha na ochu kwara ndị agwụ ya anwa ndị ọgbanje ya anwa ka ha na ha kwụrụ ịfụ na anọgide na-ajụ onyinye amara onye akịrịba o nwere ike ọ bụrụ onye na-afụ ụzọ ndị ọgbanje ya anwa ga na-eme gịnị ndị ọgbanje ya ga na-ebuterie vision ndị ọgbanje ya efuru ha na-alụkọ ọrụ wuti ha gwụ maka na ha bụ spiritual forces so those spiritual forces abịa ha abịa lụkọ ọrụ with the spirit nọ behind their gift owepụta ịhụtara ya onye akpata na onye ọbụla bụ onye agwụ bụ onye ọgbanje o nweziri ike ịgba ọgbanje mmiri nwee ike ịgba ọgbanje elu ala ka m gwa ihe mere Samson ofu onye n'ime ndị ọgbanje ndị otu anyị Samson nwere mandate n'ọbụ ọrụ ya bụ ịbịazụ ụmụ zụọ ndị agbụrụ ya mana Samson bịara wee nwee ogologo akpịrị nwaanyị wee jee ndụpụ isi wee jee nụọ Delilah bụ onye Filistia obodo a gwara ha na ha enwere mmekọ maka ihi na ama na okpukpere ha usoro obere ha na usoro obere ndị be ha bụrụ ofu wee dọọ ya akara ntị ya anụ na ha maka ihi na ama na ọnụ nwaanyị ebe anwa na ọ ga-enwe downfall onupụ isi wee gaa nụọ beautiful Delilah ka ọ nụchazi Delilah ka ihe menụ Delilah ka gbara arụ wee jupụta ya ebe ike ozugbo anwa ọ kpụrụ isi ya dati ihe anwa chikọrọ jala ndị ọgbanje esibi ya that union ahụ jiri mara anwa chikọrọ nyara ndị otu ya ị nwere ike isi via those relations ihe anwa without their consent ị nwere ike ime ya ihe ime ha na ịma na ihe ịmụmụ ọkpa onye kpụ ya I repeat n'ịbụ ọkpa onye kpụ ya ịghọtara ya singular that act o meghara ya they abandon him mgbe abandon meziri abandon onwe wurozi ihe nwerozi ike ịbịa na energize ya mgbe ihe ike mere mgbe eji ama odogwu mgbe bụrụ gboo ihe ike mee ndị otu ya ndị ọgbanje ya abata ya n'ime Samson abụ the strongest man mana mgbe ọ bịa the severe relationship between ya na ndị ọgbanje Samson abụrụ the strongest enwudeje Samson mee ihe akaji ụkpọ ya anya mee ihe niile eventually Samson nwụrụ etu a ka ọ dị gị nwanne m anya yes gị nwanne m anya mgbe ị bịara filuo n'iyi emewu ya filuo na ike dị gị n'aka
feel only detach onwe gị from ya ndị otu ime mpịawa azụ full time ime ọ bụrụ na mpịawa azụ abido ya pastọ ama azọpụta gị ọ bụrụ aha onye nwa ama azọpụta gị ịghọtara ya you can never win this war because o nwere onye ọbụla gbara war with ụmụ mmụọ ga-emeri ọ dịrọ possible. You know why? Ụmụ mmụọ enwere ihe ha lụzụ. Nation book o nwere ebe Chukwu Okike na-esi na mba ọbụla jụrụ ibi ndụ dị mma ime ihe ya kwuru na mba a na-aga na mba niile a n'iyi. Mmụọ enwere ihe o lụzuru. Ihe ejisi gị bụ mmadụ gbe ihe dị mma bụ ka ọ balị gị. Isi ka akụwasịa mmụọ lose nothing. After all, na-enọ ebe a on earth as human being bụ out of God's mercy. Na Chukwu Okike chọrọ ka onye nwe opportunity ka ị nọrọ n'ụwa wee mature as human spirit ka ị wee nwee ike ịnachi ya na ana mmụọ. Ịnachi ya na ana mmụọ, ị wee nwee ike bụrụ a matured spirit, wee nwee ike contribute your quota towards furthering creation. Ọ ihe eji wee ke gị, ọ ihe eji wee nọrọ ebe a. So ọ bụrụ na out of your own ignorance you choose not to go along the line anwa gị na ndị otu kwekọrịtara na ihe ị bịara ka ime achieve ihe na onwe gị n'iyi. Ị mara this particular earth life ị bịara na ị na gị n'iyi. Mpebezie ebere ka eji ga-adọdọ opportunity. What am I saying? Ndị ọgbanje gị bụ ya backbone. You need them. Ọtụtụ ndị mmadụ out of ignorance na ha mụta dada because of ha na-ege ihe ndị mmadụ na-ekwu. Ndị ofeke ihe a na-ege n'ọnụ ha bụ na ndị ofeke a na-afụta dada asị ndị ọgbanje ma ọ bụ ndị dị funny. Onye ọnwụ na-amụtara dada na-agba mbọ ka ọ kpụchapụ isi maka ihi na ọ na-ege ihe ndị mmadụ ga-ekwu. Ọ nọrọ in a hurry to detach nwatakịrị a that harmony na-eme exist on the spiritual realm with his spiritual forces ndị ọgbanje. He cannot do it without their consent. Ọ bụgoro for any reason na ị chọrọ ịkpụchapụ nwatakịrị isi maka na ime nte ndada adịrị isi, yes, ị ga-follow normal process. If not, ị nwee mpịawa azụ. If not, ị na nwatakịrị a n'iyi. So kedu ihe ị kwesịrị ime? Ihe ị kwesịrị ime bụ one, iruo ndị ọgbanje ga-anwa ndị dada ya anwa ịhapụ nwatakịrị a ka nwatakịrị a na-eto akụwago bịa ụbọchị nkụziri nkụzi gbasara dada. Hapụ nwatakịrị a ka nwatakịrị a na-eje. Ọ bụrụ na nwatakịrị a ruo oge ọ ya akwụ dada ya, nyanwa ga-eji aka ya na-adụ aka n'isi ya. Nwa ga-eji aka ya na-adụ aka n'isi ya gosi gị taa ya akpụ isi. Ijezie n'afọ ịfụ na afọ ya agwa gị si gbọọ ya isi, gbọzie afọ agwa gị ihe ị ga-eji wee mere saraka ịkpọọ ya isi. And ndị ya agwaghị ihe ị ga-eji mere saraka akwụkwa in connection with ya ndị otu. Ịghọtara ya? And ije na-akpọta ofu ofeke ka ọ bịa kpụọ ya isi n'ụdị pastọ gị. No, ọ ga-abụ nna m nwa. Ọ bụrụ na nna nọrọ, nne nwere ike ịkpụ nwa ya isi, yes, ma ọ kwanụ na o nweziri onye ọzọ bụkwa ọgbanje ghọtara ihe a na-eme. Ọ bụ onye ọgbanje ya aghọ bịa, ọ bụrụ onye ọgbanje riri eri etinye n'ụdị a. Onye ọgbanje riri eri ghọọ bịa ọpụta ọsị n'afọ onye nwa I cast na bind asị ifụrụ ihe ya na-akasị nwere ihe omine. I can tell you na that ndị ọgbanje abụrụ ha ka a na-emere cast and bind. Jee jụọ ndị jegolo ụmụ mountain of fire. I can tell you spirit cannot die. You know that? Just let it enter your skull. Spirit cannot die. If not, gwam a singular place. Onye ahụ ya na-agbọ Jizọs ahụ ya na-agbọ siri spirit nwụọ na akwụkwọ ndị ụka ọbịa ọfụ. Gwam. It can't. Highest ọ bụrụgoro na the negative ones. You can say go behind or get out. But they can say die. Now, ebe ọ na ya amasị ekwuro die maka na ọgbada it can never work. Why gị nwa ji ekwu die? Who sent you? Ihe nna gị ukwu emewuro ka ị ga-eme. Ịbụ dị ọbara bụ ụzọ bue nna ya ụzọ, bụ nwata bụ nna ya ụzọ mụta dị ọbara.
ọ dị possible? Gịnị ka m na-ekwu? Ihe m na-achọ ịgwa gị bụ na ndị ọgbanje gị cannot die. The only thing ị nwere ike ime n'ewu mgbe ị ga-ekewapụ onwe gị na ndị otu gị, ndị ọgbanje gị, ọ gị ga-ata ahụhụ ya. Ị ghọtara ya? Maka onye a na-ekewapụ gị na ndị ọgbanje gị ga-emezikwa ụwa gị. Ịmụrụ na ọha bụ spiritual forces ga-aba aka ka ide ude na ndụ a. Have you asked yourself why ndị ọgbanje ji bụrụ ha nwa dị in charge of entertainment, music, anything entertainment? Have you asked you? Yes, especially ndị ọgbanje nwere link with ndị mmiri. Maka agwa gị na-enwe ndị ọgbanje mmiri, nwa ọgbanje elu, ọkwa eziokwu? Yes, ndị ọgbanje abụrụ ndị eji egwu egwu. Ka Samson mere nke o mechara nwụọ n'ime. Gị nwa na-ege m ntị, ọ bụrụ na ịmụta dada iji n'aka gị na-aga forward maka ihe ndị mmadụ na-eche ekwu, hapụ nwatakịrị a. Ọ bụrụ na o jiri aka ya na-adọ aka n'isi, hapụ ya. O nwere oge ọ ga-eruo o tolite n'onwe ya. O nwere ike iji aka bịapụta dadị ma ọ mee sekpụzie m isi ma si ma ya sara aka o jiri ọrịa okwuo ya mee ya etu anwa. Ịghọtara? Mana ya abụkwara na nwatakịrị a n'iko asịrị ya wute onye riri eri wee castigate bedada obu. Hapụ ya, ọ ya flow from his heart or her heart. Ịghọtara ya? Yes, ime ya etu a, ebe anụ izu ya na ụmụ ndị otu ya kpara na mmụọ, ọ ya agawa. Maka na achọrọ m ka ije severe relationship between nyanwa na ndị ọgbanje maka ime ụwa ya. Ọ bụrụ na ọdada nọ ejima, ihe ga na-eme from time to time mere ha saraka. Maka ha na-alaiki obiọma, ha na-alaiki entertainment. Ịghọtara ya? Nke a bụ ihe ya ama. Nke ọzọ si chọrọ ka ị malụ gbasara ha bụ ndị ọgbanje ya efuru. Ị bụrụ onye ọgbanje, ịnọkwa chụpụrụ ha aja. Ihe ọ pụtara bụ ndị ọgbanje ga-abụ ndị gị na ha kwuru na-abịa ụwa. Ọ bụgoro uri nọọ ndị ọgbanje gị na gị na ha kwuru n'ụwa mbụ gị na ịbịa na ihe ị ga-abịa ebe ahụ na ịnụrọ dị bifo, mana ịchọ ka imezuo nke ndị nụrụ di n'ụwa nke a. Ihe chọrọ ka ị bịa ịnụọ dị mụọ nwa ofu ịbụọ ịtọ ịnwụrụ. Yes, ọ bụrụ na ihe gị na ha kwuru na nkwekọrịta bifo ya bịawa, mana ịbịazi n'ụwa tata ọtụbaghị ụtọ, ịchọzi ịnọ more than that. O nwere ka esi eme ya. O nwere ka esi eme ya dibịa maara anya ya. Etu esi eme ya bụ you get them involved, sụgharịa ọfọ dị na ya, chụọ aja dị na ya, buy ya more time. Ịmara ọrụ mmụọ siri ike na what you don't know is a mystery to you. Ịghọtara ya? You buy more time. Example ka mmadụ ga-atụ ka ịghọta ya. Ndị ma nkụzi mma na adị m alaike ihe ọmụmatụ. Ichefu ihe kwuru weta ihe mma. Ọ bụrụ na for any reason na-ewu nwoke nwe ụlọ, o wee bụrụ na o nwere ka isi wee kpọọ enyi nwoke na ịchọrọ ije Lagos ijefu nwanne gị ịnata, ịlụzie Lagos enwezie business opportunity meziri na ịma anatazi Imo steeti iji maatụ ebe gị bụ be gị gị na ndị be gị n'ọdazi na enweziri ọrụ ihe ị ga na-alụ wee na-alụta ego na Lagos. Ihe ị ga-eme wee kpọzie ezinụlọ gị sị ya biko na m jezikwa Lagos a na m chọbụ nje na 2 days ka m bata, mana njesi na enweziri opportunity bụ na mma anọsi Lagos. Ka m gwa gị ihe ị ga-eme ka obi dị ha mma. Ibido ọrụ a, ịnọ ọnọ ise njere ha ego, ịnọ ọnọ ise njere ha ego, ịnọ ọnọ ise njere ha ego. I can tell you they will worry not. Ebe ha ga-enwe mpịawa azụ wee iwe n'ebe ị nọ bụ na ịnọ Lagos ị nara esendịrị ha ego and ị na-agwa ha na idebe isi. Ịghọtara ya? So ndị ọgbanje ga-enwe ịnọ ọnọ ịchụpụrụ ha aja, ịnọ ọnọ ịchụpụrụ ha aja. They will not worry you much. Ịghọtara ya? Mana ọ bụrụ na ijezie ebe ahụ debe abụrụ ọkpọ onye bụ ya after ọ ịbịago n'ụwa n'ipotolibego ichefuo ha, ị mara ebe a ka a ga na-agba ịrụ stọk maka na ọ bụrụ ihe gị na ha kwuru initially. Ịghọtara ya? Nke ọzọ m chọrọ ịkụwara gbasara ndị ọgbanje. Ndị ọgbanje bụ ndị obiọma. Ndị ọgbanje, ihe ọzọ ị ga-eji wee mara iwe onye ọgbanje bụ ịbụrụ onye ọgbanje ịfụ na ịgba mmadụ aka afịa na onye a ga-eleta ego. That is, ọ bụrụ na mmadụ ịbịa na shọpụ mmadụ, onye ahụ lesị gị afịa ọfụma, mee ghe obi aṅụrị kpaa gị, iwesị ya ka mgba agha aka afịa. Obi aṅụrị ahụ o mere ka ọkpaa gị, onye a ga-eleta ego that day. Ọ ga na-emezi onye ahụ na ọ chọzie ka ị bịa gịnị kpaa ya aka afịa. Ọ bụrụgoro na afịa ka i buru mmadụ ịbịa na ya dị bụ mmadụ afịa,
si ya ngwa ji afịa ọma onye a lecha ahịa ụbọchị ọ gara asị gị na-eme elọta m mgbe nne when I was growing up na ya dị mgbe ahụ ndị ụfọdụ ndị Enugu steeti anyị na ha bi mgbe a na-adị elebe ụmụ abacha African salad ya ma ndị na-elegasị ụmụ afịa a na-ebu na tire onye apụtara na ọsị m kpọọ m sị m bịa bụ ya afịa enwere mbọsị m apụta ha dị mmadụ ịtọ na-eche ka m bịa iji chee ife akwụkwọ ka m bịa bụ ha afịa eden esizi onye ngwa bụ onye abụ onye ka mbụ gị asị mba mmebuo ha ofu onye mbụrụ asị m ya ahịa ọma onye mbụrụ asị m ya ahịa ọma alụ ebe ahụ enecha aka natawa ihe na-achịkọwala nwe ihe na-eme ọ bụrụ mụnwa na-eme eme na ọ bụla my spiritual forces maka na ndị ahụ adị m happy ekwuru m okwu happiness n'isi ha wee wichi onye ahụ ahịa ọma ruo ebe ahịa ọma akpọ ya ihu so ihe dị mkpa bụ imeta onye ọgbanje anwa obiọma ka okwu okwu aṅụrị n'isi gị ka mmakwara gị atụ ọ bụrụ na ịbụ nwoke na-anụ onye ọgbanje nwebe aṅụrị ịghọtara ihe m na-agwa gị yes na-enwe aṅụrị ị na-emetụ ya ọfụma obi dị ya mma obi dị ya mma ọ na-ekpere ya ekpere ọma ị ga na-aga n'ihu ebe ndị mmadụ na-ehe dị ndị ọgbanje bụ ọ bụrụ na onye ọgbanje imejọ ya intentional ịghọtara ya ọ bụrụkwa ndị ahụ nwere ile ncha ndị nwere ile ncha ndị ahụ bụrụ ndị ọgbanje ndị ahụ ịfụ ha na ndị ahụ bụ ndị nwere ile ncha ya bụ mmadụ onwe ka ya na mmadụ si nwee mission na stand o nwekwara ike adịrọ ọmụrụ na ọ bụrụ onye adị atụ fọd ọ sịghị you suffer you die you this one ndị ahụ bụrụ ndị ọgbanje ndị ahụ ndị ile ncha yes ezigbo onye ọgbanje will not even talk ezigbo onye ọgbanje will not talk ịfụ ha na nwere ndị bụ ndị ile ncha ndị abụrụ ha ndị abụ ndị ile ncha na-akụrụ onwe ha sịrị ndị nke abụrụ ya atọl fụ ha na ndị agha bụ ọpụta na ọsịghị iwu daa iwe na-akpọghị iyi ha bụrụ ya o nwere ihe atọgbọ ndị agha bụrụ dịrị ndị ọgbanje kwa nọ ndị ile ncha ya na-akpọfa dọtara ya ka mma alụghị atụ nwere ihe nna m kọrọ m ọsị m ihe kpatara egbe ji ebu ọkụkọ ọsị na nwa egbe bụ ụzọ wee pụọ jee buru mmụọ ọbagwụ fụka ọbagwụ kpuchi ụmụ na-aga o jee buru nwa ọbagwụ wee buru wee jee gosi nne ya ụfọdụ ihe kpatara egbe ji bido buwe ọkụkọ ka m na-agwa gị o wee jekwu nne ya si ya nne lekwa anụ m butere nne wee jụọ ya si ya nne nwa anụ anyị butere ya awa ọbagwụ kere ihe ọfụrụ gị mgbe i buru nwa ya ọsịa ya na ọfụrụ ya ọsịa kere ihe o kwuru ọsịa na o nwere ihe n'ọgbara ya nkịtị ọsịa buchigharị ya nwa ya azụ o buchigha ya o wee gaa aka wee pụta wee fụ ebe ọkụkọ na-akpa nne ụtụ ụmụ ya o buru nwa ọkụkọ tie gbakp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 ak
ya nne nekwa nwa ihe ya butere ọsị ya kere ihe nne ya mere ọsị ya na nne ya chụrụ ya even ya na ya nụọ tie mkpu ya dọji ya bụrụ nwa ya wee narị ya ọsị ya ga-riere onwe ya ihe na egbe ahụ ọkụkọ ahụ emego ihe niile o nwere ike ime site na chọchọ ala okpu niile o tiri o mego ike ya mana na ọgbagwo agba na nkịtị ihe ọ ya eme dị ya n'obi because that one really anger mana ife ọ na nke ame chọchọ okwucha na-eto ebe ahụ ọ wụsara ya so oke ya adịrị ile mana adịghị onye ọgbanje ga-eri n'ude ịghọtara ya o rie n'ude ahụ mana mmụọ na-apụ na mmụọ so ihe na-eme ndị mmadụ ji agbanụ ndị ọgbanje ọsọ maka na ha ghọtara na ọgbanje na-eweta blessing imetụ ya ọfụma mana ihe ndị mmadụ ji agbara onye ọgbanje ọsọ na onye ọgbanje imejọ ya ọsọ ude iwe problem ịghọtara ya ọ bụrụ onye nwa na-eme ọ spiritual forces bụ ndị otu ya nwa ịghọtara because ha bụ ndị obi ọma ha bụ ndị entertainment onye akpata na ndị ọgbanje a especially ndị ọgbanje mmiri ọ ha nwe entertainment m the late Oliver de Coco ya sị egwu m si na mmiri bịa ịfụkwa ndị ọzọ niile the flavor them ịfụ ndị ọgbanje know them ịfụfa they will always be telling you na ha bụ ndị nwere ebe aṅụrị ịghọtara ya ha chọrọ ihe na-stress in life ha bụrụ ndị okwu na ụka obi ha na-abụ sarara n'obi sarara imejọ ha bụrụ ga-edewebit ha dị achọ nsogbu mana ịfụ ha na ndị ahụ ndị tụrụ ọgbụ komoko ndị ile ncha ndị enwere ife ha chi ha bụrụkwu ndị ọgbanje
mana ndị ọgbanje na-adị calm. Ha na-adị calm and o nwesịrị ike iteke ha for granted si ka imejọ ha nwanne agbanyere fim ndị otu ha agbanyere fim. Kedu ihe m na-ekwu taa? Sayensị eji agba ndị ọgbanje a na-akpọ ndị otu. Akụwagoro gị na-enwere ndị ọgbanje enu ala nwee ndị ọgbanje mmiri, mana ọha niile bụ ndị ọgbanje. Onye agbata na ọ bụrụ na ndị ngwado ndị gbara mkpị na-abụ nwere link with ndị mmiri ọgbanje mmiri, kwa link with ndị ọgbanje enu ala, maka na ha niile ewe ofu ọgbanje ahụ, mana ọ sị na ndị nke nwere more link with water. So ndị ọgbanje a na-abụ ọ bụrụ na imejọ ha ị na-enwe problem, esi na asịsị ibidoro nụta nwaanyị a ị na-enwe problem. Ihe kpatara iji enwe problem nwoke a na ị na-agbasị ya. Ihe iji enwe problem bụ ihe ị na-eme ya, ị na-eme ya ọfụma, obi na-agbanwe ya. So ihe ị kwesịrị ime bụ na ọ bụrụ na ị na-anụ onye ọgbanje ma ọ na gị nwa nwoke bụ onye ọgbanje, ihe ị kwesịrị ime ewu alaghị n'otu ndị ọgbanje gị na ndị ọgbanje gị dị na mma ba ime ihe dị n'ụzọ ha dị happy with you. Then ọ bụrụ na ị na-anụ onye ọgbanje ma ọ bụ nwere ihe jikọ gị na onye ọgbanje, chukwa ndị ọgbanje nke ya. Ọ bụrụ na ịbụ nwaanyị na di gị n'iwu onye ọgbanje, then ọ bụrụ na di gị wu onye ọgbanje, ya chukwa ihe dị na nsị ndị ọgbanje nke ya. Then gị nwa na onwe gị ihe ị ga na-eme ọnwụ na ọ na-emeta gị ọfụma, ọchị ịbụ ọchịgha ya azụ. Say this prayer after me. Chukwu okike onye ike niile si n'aka ya bịa, this is my husband. Jide aka ya, jide ya aka ya, jide ya aka. Agwara aka ya tinye n'aka, tinye n'aka, jide ya aka. But also say all this prayer if you love him genuinely. If you know you love him genuinely and ị chọrọ ọdịmma ya, ọchịgha ya azụ. Ọ bụrụ na ị lọvụrụ ya genuinely and osiro n'obi pụta, don't say it. Mana ọ bụrụ na ị lọvụrụ ya, tinye aka, jide ya aka, jide ya aka, ọchịgha ya azụ. Say, my husband, I love you so much. Ka ọ Chukwu okike na onye ike niile si n'aka ya bịa kpọkụ ndị ọgbanje gị na ndị iro ụwa gị, sị ha biko, I love my husband. Bless him for me. Bless his business. Bless his handwork. Let him be favored. Let miracle happen upon his life. Ebe si ebere hapịa si ya ji ya, ọ bụrụ ọrụ ka ọ na-eje si ya ọrụ ọma, ọ bụrụ aka si ahịa ọma ya jebe. I can tell you, ibido mebe ihe a na-agwa gị every day, don't do it when you're angry. Ka ị ghara ịbụ onye okwu ọzọ eme ọzọ. Yes, na-eme ya mgbe ị dị happy, na-ede ya wee bere. Mana nwoke ọ bụrụ na anụ onye ọgbanje ịgbasịkwara iwe maka mpịawa azụ, ị na-eme ha na obi na-adị ya mma, ọ na-ekpere gị ekpere. Aka tell you, it works like magic. Yes, kama na ọ nwere ndị mmadụ nwere ike ị na-eme onye ọgbanje ka ime ya n'imewuri ya. Ọ sigoro ime ya ka imewuri ya, o nwere ike bụ ihe kwu na-enete, mana ndị otu ya ama ekwe enwere mpịawa azụ. So kere ihe ndị ekwu na ya, ndị ọgbanje bụ ndị obi ọma. Ha bụrụ ahụ ndị na-aghasara mmadụ ihe, unless mgbe ọbụla gị na ha nwere ka ekwuo, jiri aka gị jee mebie nkwekọrịta gị na ha. Don't forget na ha bụ ya spiritual forces. Ọrụ ha bụ ịgaide gị ka ha dị sure na ihe ahụ iji maka ịbịa n'ụwa n'imeri achieve. Mana ọ nwere ike ịbịazie n'ụwa ihe ụfọdụ atọgba gị ụtọ, ịchọzie ka eche njigharịa ya. Ịchọọ ka eche njigharịa ya, o nwere ihe ị ga-eme. Ihe ndị ị ga-eme ọwụ ihe ndị sịrị gị mee, imeghara ihe ndị a, ị na-echukwa ha, na-achụpụrụ ha aja ka anyị kwuo omume ọtime maka ihe ndị ọzọ. Gịnị ka m na-ekwu maka ya? Ndị ọgbanje bụ ndị obi ọma. Ha bụrụ ndị na-aghasara mmadụ ihe unless na iji aka gị kota anya bụ ebu, maka na a na-asị isi kote ebu ọ gbaa ya. Ịghọtara ya? O nwere ike ọ bụrụ na isi gị nwa kota anya bụ ebu, ana isi ga-akota anya bụ ebu, nya bụ ebu ya agba gị. Ịghọtara ya? Ihe ga-agba mbọ ka isi ghara ikota anya bụ ebu, maka isi keta anya bụ ebu ọ ga-agba gị. So ndị ọgbanje abụrụ ndị ihe ọ ya agba ọbata ị na-adị ka nụtara ajọ mmụọ na be gị. Ọ bụrụ eziokwu. Ụfọdụ ya asị na sinsi na ya nụtara onye ọgbanje a, ma ọ ya bido oyibo onye ọgbanje a,
na ya na-enwe problem na biznes ya ihe ka ọsọrọ ya bụrụ ihe ka ọsọrọ ya bụ one izi aida na gị nwere onwe gị echukwara ndị ọgbanje gị o nwere ike osi gị nwa n'aka ma ọ bụ osi na alaghị nọrọ wuti ndị ọgbanje nwunye gị anwa ka ngwa ka esi eme ya ọ bụrụ na eneghị anya n'ihi na anụ onye nwere kọl ịma na onye anwa anakọ na onye ọgbanje na ihe ị ga-eme ewu ịbụrụ nwoke na-anụ ya imedoro ihe dị n'ụzọ nke gị ihe ị ga-eme ewu medo kpọtuo ndị otu ya na chi ya na-eme ịnọ ọnọ ichukwa chi ya na ndị otu ya ibido ara bebe ịfụ na ndị spiritual forces ya adịdo ya tụnye yọta ihe na-agwa gị yes ihe ị ga-eme ewu na mụọ na ọgọman ma na onye ọgbanje ihe ị ga-eme ewu ịkpọta ndị otu ya spiritual forces ya ịkpọta ha kwara ha ọnọdụ na be gị n'ụlọ ọrụ gị ma ọ na be gị ọ bụrụ na ibu dibịa ya bụrụ n'ụlọ ọrụ ọ bụrụ na iburu dibịa kwara ha ọnọdụ mana ọ bụkwa na ị nwere ebe ị akwarụ ha ọnọdụ na-eme ịnọ ọnọ ịkpọ spiritual forces efid ya ebiri nga expo na spiritual forces ịnọ ọnọ ị na-anụ onye ọgbanje asị nwunye ma ị na-anụ onye ọgbanje asị di ihe ị ga-eme ewu mana ị nwere knowledge of how things work sometimes kpọọ ha spiritual forces feed them mgbe ihe na-eme ihe a bụ ka ịba ya ka ha na-afụta gị as one of their own ayọtago lobby ka imere ihe ahụ personal relation ka ị na-ebi mgbe a gị na ha bịa adịwazie na mma ịfụ na ihe niile abụrụ sala ịghọtara ya so ihe ị ga-eme ihe adị smartness ị ga-abụ make sure na spiritual forces here na on your side two ways ka ị ga-esi mee either na n'ime nke nwaanyị aka obi na-adị ya mma ndị otu ya ka na-adị ha n'ebe nọ ma ọ bụ na ọ bụgoro na onye jewara ụka onye riri eri nyanwa na onwe enwe nke ọma ọdụ ma onye na-emegoro akasta pand na-aja amị ya n'ụka all spiritual forces ya n'azụ ya chukwa ha ya spiritual forces ya nwa dị ya in line with you ihe niile ya bụziro sala so what am I saying malụ ka ị ga-esi were na-eme udo nke ndị ọgbanje ha bụ ndị na-ebute akụ ha bụ ndị na-eweta obiọma n'odo moment ihe ọ na-gbasara ha gị na ha dị na mma so kwụsị na-eme ndị ọgbanje I reject I cast because you cannot win that war. I can tell you no human you cannot see let me tell you in creation you cannot destroy what you cannot create. Yes, it's not allowed and you cannot succeed. You are not permitted in creation to destroy what you cannot create. So the spirits are beyond you. Those elements are more formidable than you. You know why? Because you are already ignorant. You are not even mature. Because only mature spiritually. Yes, you just say na ha kagebo. Yes, he will human spirit. Yeah, mana imaro onwe. Maka na onwe na imaro onwe. Ị ga-ama na as a human spirit, you need to work in harmony with the earthly elements. You need to work with all the gross material spirits from the light vibrations. Yes, you need to work with them. And you need to work with the entities of past. These are spiritual forces that coordinate the activity of men on earth. You can't do without them. Who are you? Do you think you can maneuver? The spiritual powers that bamboos everything on this gross material. How do you think he can oppress them or suppress them? It's not possible. So what am I advising you? What I'm advising you is to build relationship, cordial one with them. Believe in me, sky will be a starting point. But when you start to say you are opening war front with them to fire, I cast, I die. You cannot. You're opening more doors of enmity, and I can tell you, you will not win the war. So for you to be successful, you will learn how to be in good harmony with them. Build good harmony with them, then they will bless you. Trust me.
So if you are been seeing them as evil, you are missing the point. Ndị Ogbanje abụrụ evil. Ha abụrụ ndị mmụọ ọjọọ. Ha bụ ndị otu gị. The people that are here to back you up. They are here to back you up. So for you to be successful, you need them. Because gbuo dike, oruo n'ihe ọgụ achụba dike. You can now be saying that ndị Ogbanje I cast bad. No. Ị reject ha mgbe ihe odogwu ga-eme iji maka ya nọ n'ụwa. Mgbe ndị mmadụ ga-ebido gbawa ụwa, kere ndị ga-agba n'ụwa. Kere ndị ga-ebuso ndị na-ebuso agha. Kere ndị ga-arụzi ọrụ anwa dị na Psalm 35. Buso ha agha bụ ndị na-ebuso m agha. Lụso ha ọgụ bụ ndị na-alụso m ọgụ. David kpere na ekpere gọọ n'ọfọ. Kedu ndị ga-emere gị ya? Ị mụrụ na ọrụzie mgbe anwa dị ka nwatakịrị na-akụ nna ya n'iyi. Ị bụrụ prodigal son. So what am I saying? You don't need to be prodigal son. Ihe ị ga-need ewo ka gị na ha kwụrụ. So from today, ọ bụrụ na ị na-afụta ndị Ogbanje ka ndị ọjọọ, ị na-eme mistake. Ihe ị na-ediri ime ewu ịchụpụrụ ha aja. Ị na-esatụrụ ha from time to time. Onye ọbụla asịrị ka o si bịa gị na ndị Ogbanje gị ka o disfigure gị ka ihe n'ihu ka ndị Ogbanje ụfụ gị ka a gharazie ịma gị. Onye a na-edisivu gị. Onye a chọrọ ịna gị n'iyi. Maka na ọ bụrụ na anapụghị ihe iji dị ebube, anapụghị ihe iji dị ebube, ị bụrụ chaff, ị bụrụ prodigal son, ị bụrụ nwa enwe nne nwa enwe nna na mmụọ, ị bụrụ anọfa. Ndị otu a na ndị Ogbanje gị bụ ihe iji dị ebube. Yes. Mana ọ bụrụzie na ị na-ebi ndụ dị mma, ndị Ogbanje gị anwa na-arụrụ gị ọrụ dị mma. Mana chetakwa na Chukwu Okike kere ihe niile mma na njọ. Mana ibiwe ndụ dị njọ, ewelu dị mopo. Ụmụ na-enwe spiritual mopo. Ewelu ndị spiritual mopo wee burulala gị. Ịmụrụ na-enwere ndị ọgbọ na-eweta uke. Ndị nke ha dịkwara onwe ha iche. Maka na ekele ọlụ eke. Ewelu ndị road safety. Ntị. Ị mara this road safety na-afụ na ị na-afụ ha asị ndị ajọ mmadụ ọbịa. Ọtụtụ ndị mmadụ kpọrọ road safety as carrier police. The work actually they are doing is to make sure that rules, do's and don'ts, and rules na road using. So they're actually there to save you. And when you deviate, they penalize you. The two are called the ndị Angelo nke Chukwu, ndị otu ụfọdụ ndị ọrụ ha bụ isi bịa, that is penalize again when you go wrong. Mana anyị wụ mmadụ, due to that we don't see beyond our nose. We normally see them as evil. Ndị a bụ ndị Angelo nke Chukwu na-ejere Chukwu na mmadụ ozi. Ndị ahụ ọrụ ha bụ penalize gị when you go wrong. Yes, ha na-alụ ọrụ dị mma. Etu ahụ ndị gọọmenti si wee kepụta road safety maka ọdịmma gị. Etu aka Chukwu Okike si wee kepụta ndị Angelo nke Chukwu ndị ọrụ ha bụ budala. Maka na ọ nwere ndị unidiri iron hand ka ha wee nwee ike chigata in their senses. So ịdazi na-eme mgbe ọbụla eburala gị ha niile abụrụ dimon. Maka na ndị mmadụ enweghara ka ọ gosi ka onye a gosi amụnsu ndị ajọ mmadụ abịa. Mana ọ bụ ọgbọ kpara nkụ ahụhụ siri ngwere bịara gị ọrụ. Ka m kwụsị ebe a. So know it today na ndị Ogbanje abụrụ ndị ọjọọ. Align with your spiritual forces. Ha bụ ndị bịara nọ ya backbone. Ndị chọrọ ka iwe dị ude na ndụ a. So recognize them ka ọ dịrị gị mma. Ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara gị afọ mmiri, send them a message na WhatsApp 0813-8243-871. I repeat 0813-8243-871. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ayọ ma ayọ n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu a. Ndị nọ n'oru na ndị nọ n'Igbo asị bụ ihe ọma meela ha. Na onye na-achụ ha ga-ada. Na onye ha na-achụ ga-ada. Ọmaka ga-emere ha. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike na-eso n'aka ya gazie. Maka ndị na-esonyere m na WhatsApp, send them a message na WhatsApp 0805-7837-672. I repeat 0805-78-672. Ya gazie.